Jo amene manje buku amene manje Selima 300 là. Na nylon. Mba igeli eba. Aya isina fa kpogare ma fa. Moses Uzochukwu ana-adụ Arizechi. Moses Uzochukwu ana-adụ Arizechi Akintololoi. Akintololoi. Ibonye Yoruba. Onye ka nchọ ịkọ ịyọwụnụ. Isi ni bụ onye Nnewi. Onye ka nna ha so that ka ọ esi wee kwe understand. Okay. Ka ghara ịda agakọsị okwu. Okay. Uwe? Ewe mmụọ 1979. Na Lagos. Ime ịwụta world map Federation continent country kita for African continent. Efulo Metogo asiyeko ketima ebe ahụ na patrol President Fori Meza Madam Kechi ya na your wife. No, M plus Solima. I record it. Akwe mani iwe ezigbo mmadụ etu ihe kpọrọ nkịta mụ na na-asụ Igbo. Oui. Ewe ni iwe ka mụ na record it. Asiyeko ketima onwe ife nchọrọ ịmatagodo ngama ka mma oti eshila Nigeria. Oti ka mma na oti eshila godo nna. Elebi gaga kita ebe itinyere isi na elebi gagazi. Cotonou road ka ị na-aga. Ụkwụ ka iji aga Cotonou. Elebi na ararụkwan. N'ọfịa. Ife menu ọha ncha niile ka mbido n'isi na rekọd achọghị m mkpọtụ mba mkpọta ma ndị maka onye akịta anaghị edistọb onye ahụ na onwe ife ọhụrụ na ịghọta nne nna ghọta enwere m nna na-abụ nwe nne na-abụ onye ahụ Moses Uzochukwu a na-adụ mana afa nna onwe gogo Moses Uzochukwu ofu family wụla na-adụ na Nnewi kpọrọ m afa mpag na Nnewi ka m bịa ofu family wụla na-adụ ofu family wụrụ Arizechi enwe Mr. and Mrs. Azuka ndị Ụzọma na-adụ mụtara Uzochukwu na Moses Uzochukwu na-adụ nwekwa Mr. Sunday Arizechi and Madam Joy Olumide Arizechi a na-akpọzi Mr. Sunday Arizechi Akitundoloye ka family ha na Nnewi ka family gị na Nnewi kita number 49 Omunzo Street mba na-aga Otolo Nnewi Anambra State Nigeria okay number 49 Omunzo Street mba na-aga